Igbo ndị m ji eme ọnụ. Igbo ndị nwe m na ndị sokwa wee nwere. Ekelekwa m unu. Asị m ihe ọma mere onye ya mekwere ibe ya. Wee na-asị ọ bịara bụ onye abịagbuna ya mgbe ọ ga-ala ka mgbu hapụ ime gịnị ịpụ ya. Awụchikwala m ọzọ n'ụbọchị nke taa, ma ọ bụ anyị awụchikwala ọzọ n'ụbọchị nke taa. Ibe mee ka ị nwee amara n'ime ndụ gị. Ebee ka ọ na-akpọtụ? Ọ n'isi mbido TV. TV ahụ nke ewepụtara iji wee mee gịnị? Wee kwalite asụsụ Igbo, erimeri nke ndị Igbo, ya na ejirimara ndị Igbo dị iche iche. Esokwa m ofu onye na-akwalite asụsụ Igbo n'isi mbido TV. Ihe mma nke m nọ n'ime ya ka a na-akpọ oge amara. Iwe ike na-asị gịnị bụ aha gị? Aha m bụ MC The Baptist Obiachụ. O nwere ike ịnụgwa na m mere ihe mmenya na m mere isiokwu dị otu a, mana ị nweghị ohere kirie m ma ọ bụ gee m ntị mgbe m na-ekwu ya. Ị na-asị awoo ihe nke ewegbuo m, ya ewegbula gị. Ya bụrụ na ị nwere Android phone, o nweghị ihe ichefuru, nweghị mebilahara gị. Gaa na your Google, taịpụọ isi mbido TV. Ịtaịpụọ ya o bupute ya. Ma ọ bụ gaa na YouTube gị, taịpụọ isi mbido TV. Ihe ndị niile nke m mere eme ga-apụta. Nke ahụ ntinye gị aka, gaa na Instagram anyị @isimbido, ma ọ bụ gaa na Facebook anyị @isimbido, ma ọ bụ gaa na Twitter @isimbido, iChat isimbido, ụmụnne ha ndị nke ọzọ @isimbido. Ma ya wụzie ka o nwere isi gbaa ụgbọelu nke m na-adị aba, gaa na www.isimbido.tv. Gịnị na-eme gịnị? Agba kasa. Ozi ahụ nke iziri anwụrụ ọkụ mee gịnị? O ruo eluigwe ntị. Ọ bụ ihe ọzọ eji mara isi mbido TV. Nke ọ ga-amara nọ n'ime ya. Nwere ihe ọzọ eji mara ha bụ o wee ebe ị ga-eburu ahịa gị wee bịa. Ahịa ahụ nke dị na warehouse na-achọ imebilahụ gị, mee gịnị? Buru ya bịa n'oge amara. Ewere amara wee rere gị ahịa. Ime gịnị? Amara wee baa ụba n'ime ndụ gị. Ị ga-awụrụ atụrụ tawa. Ma ọ bụ o nwere aka ọrụ nke ị na-arụ, ị na-enweta ndị na-abịa akpọ gị ọrụ. Bịa n'isi mbido n'oge amara, bịa kwuo maka ya, enwewe ọrụ. Ma ọ bụ nwere ihe nke ị mepụtara, ọ nweghị onye ma maka ya, bịa n'oge amara n'isi mbido TV. Ahịa azụba. Ozi ahụ nke iziri anwụrụ ọkụ mee gịnị? O ruo eluigwe ntị. Amara mee gịnị? Aba ụba n'ime ndụ gị. Etefukwana. Maka na ihe a bụ oge amara n'isi mbido TV. Isiokwu nke njikọ n'ụbọchị nke taa wee sị, ị chọrọ ịma ihe ọsị? Ọ dị gị oke mkpa ịma ihe isiokwu m njikọ n'ụbọchị nke taa, maka isiokwu m na-abụ isiokwu na-akụzi ihe, na-awulite mmụọ. Isiokwu a wee sị, ejimeji amanwa Chineke. Ejimeji amanwa Chineke. Ịtụgharịa olu ndị Igbo sị, do you know a Christian by his fashion or by his dress? Do you know a Christian by his or her dressing? Ọ ga-akakwa m mma ka anyị ga-agbara obere egwu ugbu a. Anyị chiezie azụ, anyị agbapụ ya ọsọ. Egwu nke anyị ga-agba ugbu a bụ nke aha efere egwu nke na-asị ka mmadụ dị. Ọ ya bụ trak ya. Trak wa afere egwu ka mmadụ dị. Onye kụwanye ahụ nwanne anyị nwoke nke mara mma nwoke
Pọl nwoke ọcha soro m dịka anyị ga-aga gbara egwu. Ana m asị ka ị na-agbakwa na-amụta ihe n'egwu ị na-agba.